Cancel go near to ponga that break. Our moon that a lot melu today na kukum. And that's nan lute nam get share ya tupu ayaga into ife njimakia webia today. But first of all, cheta na nona vote ODENIGBO live na YouTube. And I'm live na YouTube right now. So abone choi join in fine name straight from the studio. Iwaluga megini. You want to go join a live na YouTube. Just by you Ghana your YouTube app, you may pay your Ghana your search type or vote ODENIGBO. Okay, lead you directly to our channel. If you want to na DP, I ever ring red. If you direct, you straight to the YouTube channel. So now, you know, no, na chete go mas no basinketa. Now, you know, kedo kekunu me kedo kwanu kene mene bu no. Adu sure no fuma. And onye ọbụla bụ na kịta bizizi ọ na-join name na ODENIGBO for the first time ever na shinu daalụ na-asị gị nnọọ daalụ so ọ dịrị izi ọkwa na igwe returning imago YouTube imago na ịghọtago na ịnọbụ since with us na ịnọbụ na nnọọ na ODENIGBO na Vote FM na-asị gị daalụ daalụ gị kacha mma ọfụma na-ekene gị specially so tata well so emechara m obere travel ịghọtago so enwe nnọọ ka anya bụ ife si wee okay Father's Sunday anyway Father's Day yes so si ka nro ụlọ ga ịmago gafụ nna m mechali obere Father's Sunday anyị nọchakwara ọfụma ịghọtago nọchakwa nnọọ nọrịsịa nnọọ otu o kwesị isi wee dị tata mụ na onye driver chọọ ịkọ ọnụ chọọla ịkọ anyị akọrọ ọnụ don't worry na mana ọ nwere mmago ka ndị drivers si emesha then aka na-esi na ya my brother na-asị m na a family friend lose the mom ịghọtago lose a very beautiful young lady young woman aka na-ekwu na nke ahụ ọ dịka ọ na ọ gbazitere ọka ọ na ya bụ news adịchara mma a na-agwakwa m that na nwanne m nwaanyị na-arụ adị ọkwa ezigbote ara na ọ gawa hospital so now ndị mana sometimes like this iche na ịdị free ịghọtago ife niile na-aga ọfụma then all of a sudden it takes just obere ife for ife imebi. So the essence of the story is that be careful with life and with expenses. Because imagine you just go Father's Sunday, right? Just spend go ife go rie nke eri tank ata nwa nka all ego ka eji eme then suddenly asị na a ga-eje mortuary or na a ga-eje hospital or na abashi moto. Eyotago? It's good to live your life to the fullest. What when you say live now your life to the fullest, but it is also good you live quite a life. You making the way you gonna cook because in a go that na tomorrow is not promised. A matter not for you, or for nogi. Because the truth is that tomorrow is not promised. We can run expenses, or we run them run expenses. So be very careful, or the very important. Be extremely careful. If ọbụna na-eme otu isi ebi ndụ gị, ị mara ife echibo. Ụfọdụ n'ime ndị mmadụ na-asị m na nwere onye ma na eluigwe adị, na nwere onye ma na ọkụ mmụọ adị. So let's live our life on earth. It is also said that na ọkụ mmụọ adị, you are going somewhere. You are definitely going somewhere because I am go the story of people, future spirits. Asị ka eziokwu anyị anụgo people in fact ọ bụrụ anyị anụgo enwe m na my family my maternal home ndị mmụọ na-akpagharị ebe a ka their right so onye ka ị ga-eji wee dị careful make sure na ị na-ebi ndụ gị ọfụma ihe ọ bụla ị na-eme gbado anya uche gị dị emejọ na mmadụ ibe gị dịla onwe gị simple ife ọ bụla ị na-eme ọ bụrụ maka anybody or yourself because na ya mara tomorrow and tomorrow is not promised. So I be careful. What is very important.
then ka anyị gazie ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. Prince Samuel Ezekwesili na-asị gị nnọọ. Samuel Rebecca, hello, hi. Daalụnụ ndị na-esonye anyị na YouTube, daalụnụ. Alright, so do well to engage, do well to like and share. Oh, si n'ike, ọ dịrị izi mana ọ ife anyị kwesịrị imerụ onwe anyị, ọ ife anyị na-emerụ onwe anyị, ghọtago. So onye ji maka ya wee bịa tata bụrụ any other thing than social media marriage. Yes, social media marriage. Imana, I know get a lot of stories about people now saying that na how meet their wives through social media, through Facebook, through Instagram, through Twitter, through to go. In fact, when in my family, my cousin when you meet here through to go 5, and if I na go way back, but to go bo ejekete kwa ejekete. Ejekete ifo ezigbo m ejekete ifo DP onye like ịgụ nka DP to go na adị then ọ na-adị adịcha clear ịghọta. So yes, so when they meet their partners on social media, yes, but ọkwefu nke meet is onye nọ obodo oyibo nke ma ghọtara. Before ya wa no social media meet onye n'obodo oyibo sị gị jee meet mmea tata anyị ga-discuss ya bụ ụdị engagement ahụ. Anyị ga-discuss ya bụ engagement malụ na ife dị mma for somebody or dị okay or ịmaga na anyị na-asị that na you can find love anywhere. Since Usher agụlụ egwu sị that na don't find the love in the club. In the club. I get discussed when God is giving us a sign na di anyị nọ online and mgbe ọ na-agwa anyị hafụ onye n'isi apụtara or hafụ social media partners n'isi apụtara. Because I heard a story masị na the girl be partly wise maka ọ bụ na chi ya na-echi eduru ya. And but the story has it that this girl meets a man. Meets this particular man. Na TikTok, right? See, na TikTok was the new to go now. TikTok they hot. Open not on TikTok. I'm remember as a young person anyway. So meet this man or this young handsome guy, very fine guy. In fact, you know na obuni ibo onye akpere, you know na relationship. If this guy ga have a relationship gisobe maka na ọma mma nọrọ obodo oyibo wee na-send ego. Ịma na nwoke malụ mma nwere aka onyinye. Ụfọdụ n'ime anyị bụ ụmụ nwaanyị ga-decide ka anyị forfeit a bad character, forfeit the red flags anyị na-afụ because why ọma mma na-ewepụta ego. So wee na akpaba nkata asị na within 2 months the guy proposed to the girl na ọ chọrọ ịnụ ya ka ndị be ha bịa fụ ndị be ha. Ọ sị okay, eme ihe n'isi the girl. Okay, ọ sị na o bu ụzọ gwa bịa maka IVF ka o mere ya IVF since na ọ nọrọ in town. Na ọ chọrọ ka o mere ya IVF ka ha mụba nwa. The girl say mba na ma mere ya IVF out of wedlock. Na ma menwe ya IVF na ọ bụ na anya bụ nke nwoke ya bịara mee ife o kwesị ime n'isi ya. So under 2 months nke nwoke wee bịazie mee ihe n'isi ya finally. Si the girl ya mere ya IVF. The girl kweten as oriakụ. Oriakụ odogwu n'obodo oyibo no amazụ obodo asị na ọ na-anọ Germany cause Jamaica cause no Finland. So nwata nwaanyị wee dịkwanye bụ ime o. I wee say ya move otu nke mme after the IVF process. Watago ka afọ ga na-ene di anya. As na nke move zia to be mme. In fact, that girl was successful. Not the successful ebe ọ nọ. Si ebe ọ nọ, the man si ngwa ya lee properties ya.
na ọ chọrọ imeri ya ihe na abroad se ya lee properties ya olee properties ya send ya si anya were anya in fact amam ka ha si konu ka ọ dị thing but no ego the girl ji wee ego the girl lete from properties ya ka o ji wee na-agba visa wee na-aghọtakwa probably agent onye ya bụ nu guy ya or maybe office ya n'obodo oyibo jiri ndị mmadụ na Nigeria the girl na-extend na-asụgbuli ha ego for visa si the girl ya relocate from ebe ọ nọ jee bili with mmea the girl relocate from ebe ọ nọ jee bili with mmea lee properties ya forget her future ihe o ji agba mbọ o ji bụrụ mmadụ ozugbo olekwa na properties ya relocate to be mmea this man kwụsị send ili ego meanwhile chetakwa ọ dịkwa ime for IVF ome so mgbe ego adịghị abatazi nwaanyị na-amaniji na-akọrịa ya ọ mụọ nwa asị ya na ọ ya emekwa IVF ọzọ the girl sị ya ebe ka ọ na-eme IVF na since naanị ya ji wee dị na mma mgboro one ka o sendigori ego during the period ọ dị ime and na visa o kwesịrị imeela ya na o mebere ọrịa visa and ozugbo ọ mụọ dị nwa mmadụ boy dịbazie wicked turnzie against the girl mgbe the girl ji ọghọtazie ife na-eme brain ya si ya na ọkwa using ka ndị a na-eyuzi ya 2 years agago 2 years of afọ visa o ji join ya the guy outside okay the guy nọ China ọ nọ China ọfụrọ visa ọfụrọ airport anya IVF abụrụ spam di ya ka eji wee mịa kuna aghọtakwa ego akwụsị ịbata mmịa dị wicked anọ n'enyi ya asị ya mekwe IVF ọzọ before ịmara ya 2 years agago a na-ekwuzi gị ebula akpịa sị gịnị na ọ dị anụzi na ọnụcha na ọ dị emezi now ajụjụ mbụ ọkara ịbụ na ọ bụrụ na this man bụ somebody nọ Nigeria ọkara ịdị otu because cheta sometimes it's not about God. Sometimes God enye guy the wisdom to see, to hear, and to know. But of course, I'm watching it in my mind sometimes. This thing now, abro, might be a desperation because we all know that now, right now, brozi, ndị mmadụ na-afụzi their partners online. Unu akachelo na ife partners online bụ ezigbo ihe. Because some things are gold, with some things that can never change. So ndị aka ochie na-ege m ntị, unu feel that this online marriage bụ the best. Especially ọ bụ na onye ahụ anọghị nso. Because onwe bụ na meet gị na Facebook but check location gị ọ bụ na ị na-Abia State or na ị nọ Lagos or na ị nọ Imago or even luckily na ị nọ the same town with me. Mana nke nne anya ọ bụ na ị nọ ma agafe 7 seas and 7 oceans before ọ bụ na ga-afụ. How trusting should ụmụ nwanyị dị ebe ụmụ nwoke nọ for it give their time, their energy, their money for nwoke ha marọ from Adam. Nwoke ha marọ ebe o si apụta like makwodi onye ị ga-ajụ ese until mbọsị aghachi ime. In fact, mgbe aghachi ime ihe n'isi gị sef nke ọ bụla once ka ị eje the family house abịa mee ihe n'isi gị then fe mara ya kpamkpam emechana and ijubazi ese by that time ọ dịgo late. Because anyị niile nọ n'Igbo land mana the most important thing na count na marriage bụ gịnị the bride price, the dowry, the wine carrying na ndị otie na ọgwụgwọ tigbo. When ndị ya bụ ha mechie wine carrying sef ha dị ha emezi trad akwụkwọ na alụ ụgwọ isi mee wine carrying. The next thing bụzi white wedding. Na nwere akọlụ m unu maka onye mma
na-emere white wedding, ọ just nnọọ yiri white gown, wedding gown, di yiri suit, ha eje court, je gbara onwe ha, mere onwe ha court marriage. Till today, ya na-agwa gị ejego 2 years. Till today, ha emebe white wedding. So, ka anyị kpakene na phone. Ọ dị mma mmadụ ime iti online somebody n'obodo Igbo na ya na-ekwu maka marriage. Isiro ka inwe onye nke a self na-ewedu m iwe self because ihe o ji ewe m iwe bụ na 2 months, under 2 months, under 2 months, fiam ikwetego IVF, fiam ikwetego the marriage. So kunu gwa m, kpọọ m na 0706 0485853 ma kpọọ m na 0915 5708347. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ Mbanti Chinazọ. Ị na-ege Odenigbo na-abịara gị every Monday to Friday. Mụ na ga-anọrọ ebe a from 4 wee ruo 6. Anyị akpa nkata ka ụmụ nwanne tụkọ isi ọnụ, anyị amalụ ka o si aga na otu o kwesị isi wee dị. Hello. Auntie Chinazọ, good evening. Good evening. Ka ime? Adị m mma. Ka afa gị na ebe isi akpọ m? Anwụ ka gị na n'ihu. Anwụ ka efa? Adịkwa m nnọọ ọfụma nnọọ. Nnọọ, gaa n'ihu. Okwu anyị mụfute kịta. Ka m tinyegoro ọnụ banyere ka a ga-eji na agwa anyị kịta. Ahụrụ m nga-akpụ na dejed frustrated in life. O ji wee mee accept this offer, such offer. Ọ na-eme IVF, living that demand is important. The man anọrọ nso according to ọ nọ China. Okay, no nso, ọ nọ na China, so that means ya ọ na onwe ga-anọzi na Nigeria. Pressure feeding machine ka gịnị na-eme IVF na-abụrụ onye nọ na outside country nwa without you and the man meeting. Na ọ dịkwa m na-apịa akụkọ na-asị ụmụ nwa ebe ka uche ụmụ dị sef ebe ka uche ha dị. Shop na people sef is even a dead man sef. A kpachara anya ọ bụrụ na onye ekwe wee eme that IVS bụ onye nkanwụ ha chọrọ ka ọ gbaa isi onwe use that system water the girl. Ya nọrọ n'ụlọ na mmụọ nke mbụ atụkwa ya to go the next one. Onye kena na mbụ na-ekwu okwu ọnụnụ gị na mbụ apụpụta anya n'ọkọ. Ị na-asị okwu, ị na-ekwu okwu ọnụ na anyị na-asị gị na onye a nụ gị omego ihe n'ise ndị be ha ejegobe nke nwaanyị. Okay. Ọ batara online now. Online wedding and online marriage. And the dinner is taking upon all the 100 people in the area. A man 99 were after. Or just 1% who happen to be lucky. Up 10 or walk around. Because Naketa Wayo is too much. So now tells enough online husband. People might agree about make pressure and I give a gift. Yeah, but because obviously they are so important. Not your energy, no value, or they make go out time. But obviously no sorts of things. Go said, yeah, but I'll everything on that you. But I want to never
na-anụ gị na Nigeria. I'm so sorry for that. Adịghị na ka m nyere ka ndị ọzọ tie ọnụ ka ụbọchị taata bụrụ ezigbo ụbọchị nye anyị. Daalụ nwaanyị ọma. Daalụ sọ. Daalụ. Daalụ. All right. Una nugoni us na 100 out of 900, 99% biye horafia. Eziokwu. Hey. Hello. Thank you, man. Joseph, no. Ọfụbeghị ya ha naanị ya just na-akpa na TikTok. Okay, I have no about Friday market. When I bought it, I must be carrying that butcher. Somebody not Friday, not on a phone. Yeah, you have people on a phone. Okay, you know, it is a Manutaka and the man I had with the Mutata Yamutata. That can be man I see one. Yeah, in the time. I have to put that up for a couple of years. That can be man I see one. I am that is a quick. If you don't have now, you also can't go out the way. Eh? They are wasting time. When you are meeting to go, they are wasting time. That's what I'm doing. But I can cook over here and make. Only do other Na agwakwa go. Ana m ekwu ya na ọ bụrụ imedi ọ bụrụ by force na nwaanyị ọbụla ga-ahụ di ọ bụrụ ka n'ihe na nwoke ọbụla ga-ahụ nwaanyị mgbe na-amarọ karata ya kwete ekwu dị obodo ihe ọdịda ka adịghị obodo ihe obi eluigwe na-eje adị na teaching us because all the good people like this and eji more with them. Daalụ sọ. Daalụ. 07060485853 na anugoni ya Joseph no maybe esopam. Akwa ifuru ụwa atọ otu mebiela anyị nga kwụchacha ụgwọ. Hello. Hello. Good evening. Evening mgbede ọma. Mgbede ọma ka eke ime. Ọ dịkwa mma. Ka afọ gị na ebe isi akpọ m. Tantalize from President. Tantalize nọ nnọọ ka eke ime. Ọ dịkwa mma. Anwa anụgo m ọnụ gị. Na akụkọ ahụ ka ọbọgodo na-emitiri ọla akụkụ ma Pillow Princess. As technology make sense because I need no online market. So when they need here some things that are fast, really need. Although like in game board, sorry for again for my mortgage choice, but they will later. Sharing burger, now just make call, video call, again and happy and now go over system. So I pull a door in on me 10 months issue. You need to not life and direct. I pull on sebu. In a ball of my or now, also go to my school. School, look at the box now. I go to go trash. So, I pull out the sebu. So, all you can now go to life and direct. Wow, because you need to make online. Because papa. Not but again for life. Because the main one, the main relationship. Before the Muslim money got that bag in now. Before the body. Obviously not got that bag in Malo. Man can you go to me webo. The IVF that process I got. And nobody no go do it, but then I got 4 war and as in Alpha can go take again. Mad. Then ane that is in the state mad receipt that may print send the IVF. But then na graphical behavior. Every morning, then as you can no one is the mutam and a boss of the mutam. Only again on young or feeling you in where the joy of marriage. Take a IVF. Nah.
ifo mbụ nke nwaanyị ama nkwutegodi the world IVF ama nkwugodi ị ga-anarutekwa mgbe ọbụla iji narute udafan na ọ bụrụ na ịma nnata gị gawa ị ga-anarute bịa m ihe ị ga-eme nyecha den ịmụkwa nwa onwe okwe dịka IVF life and direct na-afụ gị na-afụ mmanụ gị nwa na onwe ohe dịka fimtiri gide ebe a ọta ọ bụgodu na onye mụ na-amagodu n'obodo a pụrụ ya ma ofu nwa bụrụ nwaanyị ọgba gị ebe a bụrụ ọtụ na onwe ha taa ọ na-akpụrụ onwe ya bikọs ọ dịghị mma ya ka ọ ga-esi na-eme enjoyment ga marriage ndị be ya na di ya nọrọ ọkọ kọwa ya na-aba nwa oge akọ ya ọkọ otendere a pikchọ Tantalizing our mama kadia. Ọkọ ga-akọ ya ma ọka ma nke ya ọma dịka ọ bụ keke bụ na ọka ma nke ya ịnọ ihe a na-ese ndirigite ọ bụgodu nọ ndị na-ele fon ote ga-asị na-ekwebi fon dịkwa mbọọdụ mgbe emeri ji awụ ebiri bịa wori nwa mmadụ na-ama mba ekwe m nke emebi ihe niile bụ IVF na ya hụ na saịdị ya kwụ ụgwọ isi ya ya bụ mebi ihe niile na bọọgụrụ na ọnlaịn ọtụ nwere ị ga-afụgodo life and direct ọ mmadụ nso ịmata ndị mmadụ ebe ọ na-efuru anya ọ na-agagharị ọ bụ gị na-ekwu ezi ị na-amata ị na-amụ ya ọ na-amụ gị ọ na-agụ gị ka akwụ ị na-agụ ya ka akwụ ịmata aka ọ na-enye ma aka gị na ga-ebi nwa ọhịa dị ebe a abụọ mata ọlọfesi gị na chi ị ga-enweta mmadụ from anywhere ọ bụ na klọb ọ na chọọchị ụmụ onye ga-enweta na klọb kọrọ ịnụ na chọọchị ma nwa ga-enweta na chọọchị kọrọ ịnụ na klọb ọ dịpendị ọ bụghị na nweta nnọọ ọdakọkwa gị na ihe na-agọkarị na ọzọ bụ nke ka njọ bụ this world IVF nke a na-ewegodo iwe ate nchọgodo na-anụ ya na-ewute m na-anụ ndị na-ekwu ya adịte na Abakaliki ihe rute nke ọ na-adị m ka onye ada ọga chefu ndụ ya oke ngwa na nka ndị ọzọ tinye ọnụ Daalụ so. Okay, so tantalizes that if I go kill IVF or what years and abroad that IVF matter. But this should be now walk up on outside. I went a lot of places in choice to but I know but can nobody you in Choriku? Check it up na 0706 048 5853. Hello. All right, 0706 048 5853. So I want a lot of things need the people because of this issue. Because I need one more I had hello. I'm teaching us. Take him. Good evening, no justice. Justice. No, justice. Take me. The boy, the ma. Okay. Anyway, all the corner comfort zone can get advisor. The bomb wine. Once you are a woman in any relationship where a little financial secret, you know what I mean? Where a little financial secret, don't be too open. Don't be too open. When a little financial secret, because you don't know what will happen tomorrow. What of this will happen tomorrow? See, I don't know why also. But I should not be a boy. Ị ka na-ekwu dị okwu ị n'ọzọ dị ka mere onye nke a kịta. She exposes herself to a man like that. Serious. Ọ gwagoro nke nwoke ihe ọ na-emenụ na ọ gwagoro nke obi eme video call nwoke afụ n'ebe obi ụdị ihe o nwe. Even if I'm a bank manager, it doesn't make you to know that no more will not be. I might pretend about it. Sometimes I get financial secret because of what will happen. The future, you don't know the future. Okay, when you get but when you're from also, or confused way. But anyway, small time or segregation a beana, a barakana. I saw on now why I cannot hide the okay, but at least you get a little financial secret.
When that lady may expose herself to the man now, a man no heartbreak kind of. Yeah, go do. Of course, financial heartbreak. So I blame the lady. Why should you expose yourself to a man like that, even though not your husband? Even no emergency and what I want you would take on the surprise. Before you working at home, the man was only cartoons if the man. So the landlord was coming to them. Now a disgrace and up to 1 week to back. We boy I say about no gun no put rock at Yadi with a 4 million naira ban. Again, if we got I will receive. If the woman had exposed it, okay, I got like I said, the money. Because men can spend money, believing that another one are better tomorrow. When I want to get you them can or my because of that tomorrow. That is why they can save. Few of them, not all of them. Because why? I think love boogie on the boogie. Please, when you digital have something to hold yourself. Have something to hold yourself. Before you okay, na bank. The man I resign and all see I can pay shop. For me, I had the money will go shop now. And now the woman is well, the money is her own. Okay, yeah, join you the money. Make okay, she say an week she last 2 months. Can you make shows? But I'm okay down on a bar. One my tap the soup, 20,000 matter. So when a little financial secret. I think no, even 20 naira, please bring out 15 naira, up to 5 naira. That 5 naira it may go a long way to help you. Yeah, my advice. So I'm just only asking which one you don't. Of course. Yeah, that lady made a mistake. Only one also for you to accept to sell that house. Oh, no, she mean matter you convince him, say no again. Now you are a caretaker to that house, no your house, and you can't sell somebody's property, you wouldn't be so open like that. See what your openness costs you. At least it didn't make run over your own life. Now you are left at nothing. Good evening, Dallas. Just on your free will. I will not allow one remember Hannah Diberibe. Now I wonder. Or desperation called love. Yeah, or desperation called love. Because okay, this girl now. Oh no. I'm around, but like I said, there were many ways. And if I didn't put ya bro makandi omego or makandi okayeme, couldn't now mutie from it. Come one or two things soon can date from if Obuna Winiteleba and ODENIGBO. Because Obuna people now learn. I am a nan stories like this every day. Hello. Hello. Good evening. Good evening. Kekime. ODENIGBO. So now the woman with the property there. All the properties, yeah. Hey. Papa called the phone. So Okay. again was the remit. Oh, yeah. All big at what remit so on and chisel. No one no question with the attempt no they and each not have a kid in a beach. What should be put it out not the girl also no carry their way. Your job will be there. What to do no matter what, not variable. Yelling happy because when we hear again, we will look at one another. Very big mistake. Now, yeah, one now got for chair. One. Dallas, sir. I'm gonna one nigga, man, but if you are my brother, come here, gonna once in 2 weeks, it's a tell you another ribe.
ike gị na ya na-ekwu okwu ịkwake ya anya somehow ọ something ịma nchezi ya na-eji na-agụri ya egwu. Hello, Hello, mgbede ọma. ka ime Ọ dị mma. Ọ Joseph from Agency. Joseph from Ebonyi nọ. Okwu ahụ kwụ n'ọnụ ka achọrọ m itinye ọnụ. Dịka na ị na-akọ sọrọsọ ụmụ nwaanyị ihe bụ oke ọchịchị. Ka anụ onye n'obodo oyibo ka a na-asụ na ọga ha n'obodo oyibo. Why na you don't know that na devil you know better than Enjoy you don't know. Nọ n'obodo oyibo mara ma ọ na-atụ ụzọ ahụ. Mara m ihe ọ na-eme n'obodo oyibo atụghị n'ọnụ. Ọ ga-eji aka nyere onye otu ndị nwunye n'obodo. Onye akwụsị ikiri ụmụ nwaanyị ihe na ọtụtụ ụmụ nwaanyị akwụsị ikiri ya amụta ihe bikọsi nke a karịgo rere che ma prọpati na ọ gbazi aka ya kpọgoro ya ga-eche ọdị ọzọ ọ ga-anụ ya zụrụ eche bikọsi onye ahụ bụrụ ọdị ya ọsọ na ọgwụ ụgwọ ịwa ekọpekeshọn eji ya ọrịa ndịrị aka kama ihe mere onwe ya ụwa ka ọ ga-ebido n'isi. Daalụ sọ. And nwaanyị gbapụrụ na bia like this bibido ụwa n'isi Chineke na si jidekwa ya ka ọ hapụ ịdị depressed because ka ebe ọ ga-ebido ya nachi ebe nna ya ọ be nne ya ka ọ ga-anọ ka ọ be nwanne ya nwoke ka ọ ya anọ because assistant o lego everything o bido hustlewa since o bido make way from the one o bido make be ego till the very day o meet that man o lego every single thing. So kedu ebe ọ ga-ebido ebido? Hello, 07060485853. My mom na 0915-570-8347. Hello. Biko ịchọ ịkpọ gbọtụnata redio gị ọ dị very important. Gbọtụnata your radio. Hello. Good evening. Good evening, how are you? Fine, okay, ime. Ka afọ gị na-ebe isi akpọ m. Mana ndị ọzọ amara ọnụ gị. Honorable, no. Ọ dị real. Ọ bụ na ị chọrọ response from yes. How can somebody conclude you maybe about this time? By this computer age? Ọlọ computer age ahụ ka eji enwetakwa the girl. My sister, I hope I called you. The girl is here in how can somebody get in outside the way they made the IVF to spam on yours? They will call him Nancy. I put any guy is your mother. Nna anụ ị na-ekwu. Don't make any mistake. Enwere ntento ka ntekwu nke honorable na-ekwu na-asị na mmadụ nwaanyị ama agwa di ya ihe wee. Ọ dị wrong. Ọ bụghị ebe abụ gwara ya. Baịbụl tụrụ anyị na mmadụ na-abụ ga-ejikọta ọnụ bụrụ ofu mmadụ. Enweghị nke ọ ga-ezo wekwa. Baịbụl ya ejikọrọ ha ọnụ as husband and wife. They become one. Enwere etofuru ịdị iche. Enwere nwanne ma mom ọ na ọrụ na prison. The wife, ama mbụ afọ ya ọrụ na EFCS, assistant manager. We go court. Ihe commercial, onye ka bịa mara. A na-emere akaụntụ n'iro. It was after 4 or 5 years. Amụtakwụ nwa. So the man na consider ọ na-arịọ the man ka eji adọpụta nwa. Ebe a na-ebu ka adọpụta nwa ahụ, the man na-eme ka o kweta. Before the man na-ekweta, that thing wee leak, the man wee ma na ogu report a na-emere akaụntụ n'iro.
ihe niile na-ejigo n'ụlọ ị na-anya emegbu nna anyị ị na-ekwu ịta akara na ndị court ordered marriage and the woman ejigokwu ụgwọ nwa ime adopt ejima na okere ofu nwaanyị jepụtazie naanị ha na nwaanyị court na-asị na ejima na ọ bụrụ oke ya na ndị n'ụlọ onwe nwaanyị ọzọ nwụtara onwe ụmụaka ịtọpụta onye esi ekwu bụ na di na nwunye etosi izoro onwe ha ihe nwa adịghị dị izoro onye nna eji emete m bikọs anyị niile bụ ofu nna anyị ị na-ekwu ewe advice a na-etosi ihe ọnte etosi onye ikwu onye ha niile atụmala ya chọọsị need na contribute gaa n'iru biko daalụ sọ ma ọ dara bụ ịma nsị anyị chọzi na contribute because your contribution dey highly needed and oh yeah, go a long way for a lot of us. You understand? Because onwe wisdom inwe onye ọzọ enwere and ihe a niile depend on the kind of partner inwe, the kind of mmadụ gị na ya bi n'ụlọ. Ịchọpụta na mmadụ dị aghụghọ, ọ nwere ka ị ga-esi na gị na onye oshi ebi n'ụlọ ị na-edowe your belongings ebe onye oshi ahụ ga na-afịa. Ọ dịrọ possible. Gị na onye oshi biri n'ụlọ, the tendency is that na ị nwere ike ịchọọ cupboard or raw box or raw something ebe ọ ga-abụ izo onye a maybe ịkụọ wall na be gị sef ebe ị ga na-ezo your properties ka ọ hapụ ime gịnị ka ọ hapụ izuri ya adị ma na onye a zuri onwere ihe ọ bụrụ na ọ na-eji ije were ya mee anything decorate ebie o ole ya werukwa dị ego mere ihe enweghị isi. So nwere ka gị na onye two things are involved. Is either na ịchụrụ onye oshi ahụ from your house or na you find a precaution on how to curtail ihe gị funarị gị because onye oshi bụ onye oshi o nwere ihe ị ga-eme ya na-abụrụ gịnị ịkpọchie ọ chụọ ya n'ụlọ ọ ezo ihe gị ezo. So these three things are because na nwanne gị ịma nchọ na ije kpọchini ya yọta ịma nje ije lock ya up ịma like ije lock ya up. So ọ bụ na ịbịa n'ụlọ na ezinụlọ ihe gbasara nwoke na nwaanyị I believe that na di gị bụrụ onye aghụghọ as nwaanyị ị kwesịrị inwe sense mmadụ that na onye adịrọ open ọ dị enye gị ihe ị na-enye ya the trust ama ndị. So the best thing to do is to gịnị keep your stuff to yourself. You notice na onye a na-eji ije dị anya ị kwesịrị onwe some certain things. So I believe that na ọ bụ na ị dịkwa open to your partner nwere any choice or option ịdị open to you because ị na-egosi ya the same energy. So I believe na ife a niile works with the kind of person gị na ya na-emekọ ihe. Ọ bụ na onye gị na ya na-emekọ ihe abụrụ ezigbo mmadụ you have your ways to deal with the person. Ọ bụ na onye adịrọ transparent you have your ways to deal with the person. Ọ bụrụ onye adịrọ trustworthy inwe your ways ị ga-eji wee deal with the person. Anya dị aghụghọ a na-eji aghụghọ eso onye ahụ. Onye dị open to you ga-adịkwa open solukwa onye ahụ. So all these things depend on the onye gị na ya na-emekọ ihe. So ka uche anyị dị ya aghọtara m ebe justice si abịa in terms of hiding but hiding depend onye like onye nke like the girl I'm sorry to say this but the girl brain ya akụkọ ha ọnụ because ọ bụ na brain ya akụkọrọ ọnụ ka nwoke love gị chọrọ spend the time and life with you ga-asị gị jee mee IVF. Ụmụ nwoke love gị the best thing is to have his seed in you for you to produce it or reproduce it. So afunubem onye ka nje si na I have a lot of angles ebe m chọrọ isi webata n'okwu but ịnụkwa ihe unukwu chọrọ ikwu dị very important because ọ bụ na this girl ma ihe o kwesịrị mmadụ at this point nwoke ọbụla si gị lee your property brain onye aha ịmara na onye aha abụrụ nwoke. Normally nwoke ga-asị gị ngwaje park ya ihe inwe na village ọ kpọchie ya na be gị ebe ọ bụ na your house because ọ ma na one day a ga-need those things. Nwoke nọ China onweghị ego imere gị visa nwa bụ nwaanyị bie ya visa inspiration the man na-afụ need this keki ime eze nwata ka ekwan
ọ dị mma isi mainland na-akpọ emene nnọọ ka maka ndị mainland ndị mainland nọ ọfụma anyị na-eme ọfụma itere anyị egwu dị mma a na-echebe ụlọ daalụ sọ daalụ ị makwara akụkọ ha nwee ka ọ dịcha ọgụ nwe onye si n'ọla amakwa ma ọkwa eziokwu mana ị ma ede asịrị asị mba ị mara ede asị asị na ị na-ekwu nke bụ eziokwu ịma ha na oge mmadụ si na onye hụ ha anya ma onye ọzọ onye kwuru okwu ebe a si na ọ dị ka onye ahụ nwụrụ anwụ ndị be ha were aghụghọ were onye ọzọ wee mee ihe a adọdatado and onye na-eme ihe onwekwa mmadụ nwaanyị a na-eme ihe ọmụkwara ya mazụkwara ya azụ onwekwa nne onwekwa nna onwekwa ndị oyi bifo orebe ihe ya bifo bịaje emebe ibi ya isi ihe ahụrụ na-asụcha mụtawa nwa emekwa achịkwa emekwa ọzọ ree ngwongwo ya ụkwụkwụrụ onwe ya nke pụtara redio si na mmadụ na di na nwunye gara ezo ego ezo mba ọ bụrụ ya na adịghị eme ya ọ nwere ihe uwe chejigo n'uwe mara ụrọ na ụdị nke ahụ aga na-ekpe nkọnụ na-akpakọ 1+1 na marriage mana eze nwata ịma na o nwere di na nwunye na-adị akpakọzi ọkwa ịma ọnya ụlọ ụwa na-emebi ọnya ụdị ndị ahụ ka ị kwesịrị inwe ị na-ezolu ihe ga-ezo because one day nwere ike ijeche bata meet an empty house ịnụrụ di ịsọpọzụ ọya ndị katọlik na-adị eme na-eme oge bido izizi ịsọpọzụ ime beti na a na-eme na-amụta ma onye ahụ na-aghọ aghụghọ ma na-eme nka ọwụ ya na-ekpecha ekpere wee buo ọnụ wee ghọta onye nke bụ onye nke gị gịnị ama nwee ni problem ọ bụrụ ya amarịcha amatacha mmụcha ahụ mara ma ị na-agba ọsọ na nwaparị ka ị na-eme nka ekpere ọwụ ikpecha ekpere ikpere wee chụzuo onye ahụ Chukwu ga-ese ndere gị unu harụ na akụkọta 1+1 not 2 mana nke nkịta ji abịa mee ọdaeti ihe a na-achị na ọmaka enwekwara ihe dị njọ n'ime ya ada amụta mmadụ amụta somebody ka hide mmadụ ga-ezo onwe ya for years ụmụ nwaanyị a na-anụ ọ dị very good oge anọkọtajiri onwe ebe ọ ga-eru otiwa ihe ahụ ọ na-ezo wepụ ya were ndị ada eme otu ahụ ihe a niile bụ lọk mana onye nke a nna ajụ onwekwara mmadụ onwekwara ndị oyi ọwụkwa mmadụ awekwa ọbụla ndị eze agwana m o gbuolara onwe ya ụkpa agwana ya and onye ahụ ọwụọ a ga-ejikwa nwa ahụ ọ na-eme ebebere ihe nwe mere o jidara amụ ụmụ ọkpa aka thank you nne jisike daalụ sọ daalụ alright ike gwụkwalụ because at this point a ga-ajụkwa na onwe mmadụ but the issue bụ na ịma na onwe ndị na-ekip secret onwe ndị na-ekip like ha na-ekip secret na-adọrọ mma and because ha dịgo desperate so ha nidiri this nidoro the mmadụ esi ha ihe ọmụ onwe ndị adịghị like advice anyị ga-eme agree that no onwe ndị adịghị like advice so ọbadị uru ịkọrọ ya ndị mmadụ because ha amago na ndị mmadụ ga-asị ha nke a ma nke ọzọ ịghọta so and in terms of a date eze nwata you agree with me na in the past mgbe ndị nna nna anyị ụmụ nwaanyị adịghị agba mbọ ka anyị si agba kịta ụmụ nwaanyị adịghị agba mbọ sọsọ ifefa ma anụkwa na alụ dị mbọ na-ebido at the father's house to the husband's house amara ife bụ na a na-akụta ego for your so mgbe ahụ nwere ihe dịka independent woman ma ọ boss lady ihe apụtasị gị boss lady kịta unu ga-ekwete because otu ife si dị na Nigeria na-abụrụ otu ọ dị then that time sọsọ na unu na-eri ji mmanụ with ụkpaka sef ụkpaka onye ọbụla nwere ụkpaka na bịa sọsọ na unu na-eri ji mmanụ eje anụ eje nta akụta nchi ma ndị otu ya so times change bego ihe eji date kwa nkịta bụ na ọ bụ na nwaanyị bụ boss lady ihe adị nkwa obedient ka mkpọbata gị na be m na ga anaghị arọbụ shoulder because at the point ụmụ mgbe nwoke ya kpọtụ nwaanyị ị ga-achọ ịfụ ka reaction ya dị those days ụjọ na-atụ ụmụ nwaanyị kịta ụmụ nwaanyị adịghị atụzi ụjọ onye mere mmadụ ga-eji wee fụ mmadụ na social media feel because na o ji the money
na ọ ga-emenwe anything so ya ị ga-afụ nwoke na social media under 2 months ikwetebego hook line and sinker tụ ife niile ọ na-agwa gị tụ ife niile ọ na inwedị mgbe iji wee sị hey ka nchegodi ihe o nwekwa ike sef ọ bụ na omego ekpere because ụfọdụ na-asị m pray enwere ike pastọ ya sị that na di ya si obodo oyibo anyị niile ma what is going on now in churches enwere ike sị na o nwe onye obodo oyibo a na-afụ n'akụkụ ya. So sometimes our carnal mind, I will see the wise even with our carnal minds because ndị mmadụ ga na-asị gị prayers onye ọ dị gị ka ọ n'okpe ha ekpere onye akịta dị gị ka ọ n'okpe ha ekpere. Sometimes anyị adịghị enwe ndidi nwetakwudi the signs or forgot to answer our prayers ọ na-adị anyị ọsịsọ suke time adịrọ adọwa ike nke ọ bụ na ịma ha handle pressure nke nwaanyị nke nwoke a na-pressure kwu gị daniel ya into na the pressure. So a lot of things change go mụ ana m support kwa dating ana m support kwa because unu edetiro all problem. The issue bụ that na ajọ mmadụ anọghọ offline ajọ mmadụ anọrọ online ezigbo mmadụ anọghọ offline ezigbo mmadụ anọrọ ezigbo mmadụ dị everywhere ajọ mmadụ dị everywhere but the issue bụ inwelu ndidi to discover it. I'm telling you God enyego anyị wisdom nye anyị discerning spirit nye anyị intuition ka anyị na-use our brain nye anyị wisdom. So ọ dị very important that n'ife ọbụla anyị na-eme anyị calm down. This lady so ihe mfụlụ o mere bụ na ọ rush she was in a haste or the day spirit amara m the desperate for husband or the desperate to go obodo oyibo because I'm seeing this thing from na this girl chọrọ ịga obodo oyibo by all means necessary. Ihe ọ na-achọ bụ Chineke send area mmadụ n'obodo oyibo ga-enye I invite or ga-agbara ya visa or something because ọ ma that na on her own i prepare for ihe obodo oyibo ama mkwenwu ya so she was waiting for somebody ọ ga-eji wee nweta visa ịga obodo oyibo. Yeah, bro, about husband. If the lady or fine lady Diego, so inu dia bro her probably nwete nwoke bro. I feel that nifa be ife gini ife obodo but she wants to leave this country by all means necessary. So calm was down. So all the desperate to travel, not desperate to marry. Then offer that now this guy nwee ka ọ bụ na ọnụgo nwaanyị because onwere nwoke love gị ga-achọ ka ị merie IVF ọ ga-atry go ma ya bụzie na ọ dị impotent na ọma mmụnwụ nwa ọ ga-atry go first. Ụmụ nwoke bụ seed ha ka ha na-alike ọ bụrụ seed onye ọzọ. Ọfụrụ that na this guy na-achọ onye ga-amụrụ mmụ ya nwa probably ọnụgo nwaanyị onye ọcha or whoever ọ nụrụ obodo oyibo but maybe not these independent women na-ama mmụ nwa ha achọghị ịmụ nwa my body my rule my body my time. Me and I pressure for grandchildren or chobazi onye ogeju emelu children producing machine na Nigeria from me. Mana chi amụ anya no discover your time odo na ife emebigo kwa ife mebiri too much before discover when ndị ọ ga-abụ ha ejiri out of nowhere to go no lego property law no link ka ọ nọbazie with the woman. Probably ọ bụ na the guy nwekwala anwụ no ndị be ha bie set up that TikTok profile were ya wee na-achọ ụmụ nwaanyị ha ga-eji wee mee gịnị wee imago mee child producing machine. You can never tell. So you could I don't know about any other way for this abroad husband whatever I didn't have support to cheer because onye maro bụ onye maro. Isogodu ka ọ nata n'ọrụ 2 months ga-eji 2 months wee malụ friends ya niile malụ family adịkwa onu sure na family ebe odu gị wee je bụkwa family because ndị ajego na-egobi school families egobi. A lot of things na-eme you just need to be careful before they were attached emotionally, physically, financially because I nwere a lot of ụmụ nwaanyị this lady will come akpọ ya that na maybe no ndị a na support imago na nwoke ama mgbu onwe ka ya help nke nwoke help nke nwoke. Enwere a lot of ụmụ nwaanyị na-help men out. Before you start helping make sure the person deserve ya make sure na ọ bụrụ onwe gị ka ya hot in the future.
before you start investing. I'm sorry getting many invest, but the careful in may invest in Kogabo if it tas through a man feel ya non kiga for fitting things name online. Things name online. Someone need to meet in mad online. It's not a problem for me. Or a problem for me. Oh, it have a problem for me. Oh, we 100 when you are in a haste. That's not love is blind. Love the for stupid. It's why does it be that wrong can know you do in your grave. So the very important. Here Nina in a quabro for you discourage you give find the love. No. We're encouraging you be surveillance and be careful. The very security conscious. Make sure that now before you take a step, put God first. Wait, be patient. As long as you get na as long as you get afu na. But you get afu mara ebe unu na afu. Before you see yes, the very, very sure. So the very important that if ọbụna ị na-eme na anyị ji ndidi wee na-eso ụmụ nwoke, because this men once have chọpụta na ịdị desperate, they will use you. Ha chọpụta na ịdị desperate. In fact, ọ nwere ndị ga-achọpụta na ịdị desperate sef, ụmụ nwoke dị genuine, ha ga-agba alụ gị ọsọ because ha ga-efeel na onwe ife this girl ọfụ. Kedu ihe bụ ya this girl fụ n'ime m na-eme ọ na-agba like this n'aka na-achụ m like this n'aka mgbagba ọsọ. You notice go that no way sometimes ụmụ nwoke ọ ga ha nwa bi ebu ụzọ show interest mana emecha ọ dịka ha gbawara gị ọsọ. Nothing is wrong with you. No na gị nwa bụ ife na-achụzi ha karịa ka fa si achụ gị. So sometimes ụmụ nwoke na like kwe ka i prove to na ede to hard to get. Asọkwa gị jee mee imekwa lose the man aka m adị ọkwe, but at least once just obere stress kwana ya o mana obere o nwere ike yesu echu ọnwụ, o nwere ka nwoke yesu echu gị na ọfụzie na gị na-achị ọdọba azụ asị m asị. So I don't think so. I don't want ka mbụ, so it happens. Mana mgbe ahụ ọ gbara ọsọ gị na onwe gị mee gịnị kọlọ ọsọ nke ya eboro chiọma ajọ nwa wụọ Usain Bolt na-agba ọ na-agba ị na-agba ọ gbachacha gị nwa na-agba nya ọ ga-anachieta azụ. Nwee ndidi, ọ ga-ana just be patient. Ọ ga-anachi definitely ọ ga-anachieta azụ, but ọ nachietakwa abụrụkwa na ọ dị genuine. Dịkwa careful. Anything can happen, whether social media or real life. Anything can happen. I believe in all these social media lifestyle, a lot of them are faking it. Somebody with one or two things it's near 0706 048 585 0915 570 8347. So somewhere Rebecca na YouTube sim no be na eastern part of Nigeria, so it be somewhere na east mana ibu a Lagosian. Daloso also come na social media relationship dị n'aka Chukwu. Ọ na-awa ọkọrọ ụfọdụ, ọ dị awa ọkọrọ ụfọdụ. Onye ọbụla na-enweta bad or good experiences, which is true. No, if you live to tell the story, experiences for the living, not for the dead. So when some experience you got fake loss, so you don't even need to inwe gị na that circle, because ndụ gị nwere ike ịpụ so we go ga-esi wee dị mee gị ịkọrọ ọsọ echena. All right, so Prince Samuel is the marriage is marriage. All depending on your conduct, how prayerful lady, feelings seen and water. Yes, feelings, negative or positive feelings. Listen to your feelings. That's very important, and be very careful. I mean, bad people everywhere, just like I said. So depend the be meet the wrong person. Please, I am meet the wrong people in Jesus' name. I am meet the wrong people in Jesus' name. Because no, because see, I don't need meet the wrong people. You meet the your life is very, very important. I believe him now. If any name today is for a better tomorrow. I believe him not for a better tomorrow. So when you feel name right now, Gamma
for ga-adị mma na ọ bụ na ịtụfuo ndụ gị in the process. O nwere ihe ga-adị na ọ ga-adị ma ọ bụ na ịtụfuo ndụ gị in the process. What we are suffering from now, I feel in ihe anyị na-aya generally bụ independent women. Asọrọkwa m no a bad thing, but ọ bụ na anyị dị independent, dị respectful to men, just like a lot of other women na-esho anyị fine. Enwe ndị chọọ iji wee mere examples. Enwe ndị chọọ iji wee okay, na Obi Cubana na nwunye, na Chief Priest na nwunye, na Davido na nwunye, na Rita Dominic na di ya. All these are independent women. Had the respect for, but a lot of us nwere ife anyị just small independence, just small na nwoke adị azụ abegị ịdị ekwe ka anyị nụ ihe. No matter how big iche na ịdị as a nwanyị, nwoke ka nọ n'elu nwanyị. Simple. Nwoke ka allow men to be men. Hapụ nwoke ka ha bụrụ nwoke, gị nwa na onwe gị bụrụ nwanyị. Gị na nwoke need he rub shoulders. Gịnị need onwe ihe gịnị a na rub bụrụ shoulders for anything. You need her as nwanyị bụrụ maybe na di gị nwee setback, ị bụrụ a breadwinner, then ndị ya ada ama nnuru gị every night gị na ị na-akparị nwoke. Ya dị niile ma ihe gịnị ya na-agabiga. Family ma that n'udo adịrọ. Family ma nọ ngụ abụ ihe na-akụta. Gịwa na-enye, gịwa na-azụ, gị bụ the almighty. So ọ dịrọ necessary ka uche anyị dị ya as ụmụ nwanyị. I bido from there, ịmalụ na ị ga-enyelụba ụmụ nwoke. Akwa ime Father's Day yesterday. Ụmụ nwoke bụ whether you like it or not. Ha nwa bụ gịnị? The existence of the children. Ọ bụ na ọ bụrụ their sperm, nwaanyị ama reproduce. No way. No way. Nwoke nwaanyị adịghị atụ onwe ya ime je mụọ nwa. Even IVF nwa anyị na-ekwa still ọkwa donation ka aka sperm nwoke ka aka ya eweta. So ka uche anyị dị ife ọbụla anyị na-eme ka uche anyị dị ka anyị ma that ụmụ nwoke nọ on top. The only thing bụ na economy adịrọ mma, so economy things bido change na-agbanwe ụmụ nwaanyị mee gịnị decided to be helping. Enwezi need ụmụ nwaanyị help ụmụ nwoke. At least as bad as bad, ego nni ife ọbụla anyị eme maka nni abịaza n'ihe school fees na rent. Onwe ike nwoke abụrụzie enyi anwa ya eme gịnị na-akụta ya. Mana ọkwa ifu mgbe nwoke si gị lee property, mepee ọnụ ya si gị lee property, mepee ọnụ ya si gị weta ego. Onwe ike ọ na-akọsalị gị as nwaanyị nwelu sense, ị ga-ama na idea ọ na-agwa gị na ọ nidiri ego. Ada onwekwe nwoke ọ ya bụ isi ya ngwa ka inye ya the money, ọ sị gị mba, biko onwekwa ebe ọzọ ma ọ ya enweta ego a na-abụghị ipu n'ilo, so ọ bụ na ị nwere nyetu ya kama ya bụrụ ụgwọ ome gị na o ji gị ụgwọ eji eje ama nkwụ akwa enwe ike mfe mara nwoke hit like this iche na o nwere ihe ọzọ because of the time, the patience, the love iji esi ezinụlọ ga na-aga ọfụma. Ihe niile a na-apụta ka o kwesị isi wee dị. Ọ bụghị rocket science, these things are common sense. Apụtasị na nwoke na nwaanyị na-eme ọfụma, family na-eme ọfụma, iche no ọ because na love the violence adịrọ, ha nwere nghọta. Check your family ọ ya everyday, ihe afụ na poor people bụ ihe na-eti nwunye ha ihe, and ha na-enwekarị problem. Even those rich people na-eti their wife ọ ya wife takwa ife na social media na anya, they have issues everywhere here and there. Icheke most people na-eti nwunye ha, most people bụ ndị a na-enweghị ego, ndị na-enwero. Kedu ka isi ego na-abata ebe udo dị, ebe love dị, because ego bata kpakọta nwa ya ọnụ, if not ọ ga na-ayasa, ego ga na-afụsịsị because udo adịrọ. Love, money stays where there is love, peace and unity. Chekie ya. Anya mere pụta for poor people every time ha nwa bụ ewu problem ahadị because na differ. Onye nwaanyị decide go na man dị patient with the man, nwoke decide go na man respect kwa onwe ya na family ya. So ka uche anyị dị ife ọbụla anyị na-eme ka anyị mee gịnị ka anyị kpakọnata brain anyị ọnụ wee na-eme ọ dị very important. Asọrọ m nwaanyị adị na independent, asọrọkwanụ m nwoke
adị na uchu ịrụ ọrụ because na nwunye gị dị independent, but respect is reciprocal. As nwoke na-apụ na-agba mbọ ma ya bụzi ya na onwere ife na-abata, I will not even, it takes the grace of God if nwaanyị ma na die dị lazy ọ ka na-enye ya respect. I'm telling you, mana onye a nwere very good upbringing, very good, and upbringing ya bụkwa abụrụkwa na ordinary upbringing. Just ikwesị nnọọ ị na-arụ arụ in all that arụrụ a na ị na-arụ isekpụla anyị na-asị Chineke nna thank God for this woman, because ịma na ịdị ọlụ gị bụ nwoke, ịma na ihe ị na-eme adịrọ mma. But of course, ndị ga-anụ ga-anụ, ndị ama nnukwu ama nnụ, ndị na-ege anyị ntị ama m na o nwere lot of people inwe na-aga through it. Adị na advice ha, anyị na-try but for adị anyụ ife. Don't worry, just gwa ha nkịtị. At the end of the day, the result bụ gịnị? The children. At the end of the day, the result bụ gịnị? The children. Ife ịmara ọ bụ na ụmụaka a na-afụsị all those things. Ọ ihe ịmara. Mgbe ha tonitezi, fe decide onye fa ga-eso, ndị ha ga-enye na onye ha ga-eme gịnị, ha ya agbakọta azụ. Ebe a ka m ga-asị unu ka ọ dị echi niile, ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM oge ndị Igbo na Odenigbo na-asị unu daalụnụ. Onye gbara asụsụ n'ikwu, onye amaghị asụsụ naanị agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu, ohere ama ebu na ji ibi ụgwọ. Ka ọ dị na-emesịa ka echi niile maka narị ya n'ụbọchị nke taa. Ijele akwa omeke na amara mmanwa